Ahụ ni ka na-abata abata n'oge ugbu a anyị ka nọkwa na ụmụ nwaanyị abụọ ọhụrụ ụmụ nwaanyị na-eme ihe na-eweta ezinụlọ obiọma na-arụrụ na-elede di ha elekwa nwa ha na-elekwekwa onwe ha na-eme ezinụlọ ha nọ n'udo wee kwa onwe ha tiga n'aka Chineke onye anyị na-ekwu okwu na ụmụ nwaanyị abụọ ọhụrụ anyị gaa n'obere nzimike anyị na-abịa. Kedu ihe nwere ịgwa nwaanyị lụtara di na-ata akpụ di gị na-ahụ na-alụ mana ihe ọbụla i mere eme nke na-adị mma ihe ọbụla i wetara okwu na ụka kedu ihe nwere ịgwa ụmụ nwaanyị ibe gị na-ele anyị n'ụbọchị taa otu ha nwere ike ị na-esi na-alụ di dị otu ahụ? Ihe m ga-ekwu gbasara dịwo gịwu ndidi inwe dị na mebi agwa ya ajọ ka ị ga na-ekpere Chineke ka Chineke nye ya ka o metụ ya so ka ọ na-akpa agwa ka dị ezigbo dị. Ihe nwere ike ịgwa ụmụ nwaanyị ibe m gbasara di tara akpụ bụ na ije dị bụkwa n'ngwugwu nke onye kechite ya were. Ị ga-eji ndidi na-ekpesi ekpere ike were obi umeala wee na-eso di gị. Olisa bi n'igwe ga-aza gị ekpere ma dozikwa ọnọdụ ahụ. Ọ sị na obi ndị igwe dị ya n'aka otu sọrọ ya echega ya. So obi di gị dị n'aka Chukwu si were ekpere na ndidi wee sobia ị ga-afụ ihe niile agbanwe.